abịara m na mkpụrụ brari tiburu dị ka ifufe na mmiri ozuzo, ma ị na-ahụ mgbu m na-ezo, ị kpọrọ m aha. Ị rutere n'ime ndị mmụọ, ịbụ onye ọzọ pụghị ihu, ma ị na-efe ntị n'ọnụ ụzọ ọchịchị, nwambe arụ zuru ike n'ime. Site n'ọgụ gị agụpụtara, site na amara gị ịhụnanya pụtara. Ibu ibu ihere m, ịkọrọ ya niile, ugwu m na-ebili, ụla m dara n'ime ọnya niile. M na-ahụhụ gị, Jizọs, si na-eme ka ihe niile bụrụ eziokwu. Ị gara n'ọkụ n'ihu m, ị mara mpụrụ anya m niile. Ị buru obe ebere ka m gara ije naanị n'abalị. Olili ọzọ enweghị ijide gị, ugbu ahụ m oge n'ebe niile. N'agbanyeghị ọgụ m, udo gị bụ ihe m chọrọ. Ibiri na-agbaji, egwu na-apụ, olileanya na-ebili dị ka ụtụtụ. Ụtụtụ na-eghachi, ọnya na-agwọ n'ike n'ahụ. Site n'ọgụ gị agwọpụtara, site na amara gị ịhụnanya pụtara. Ibi ibi here m, ịkọrọ